I call him Nnamdi because he's my boss. I call him Nnamdi because he brought me into the Biafran struggle. I call him Nnamdi because till I die, he remains my boss. I call him Nnamdi because I cannot run away from him. I call him Nnamdi because I will remain with you until Biafra is restored. Biafra. I call him Nnamdi because you know how he started. I call him Nnamdi because the way we started, that is the way we are still today. I don't want to look backwards. I am looking forward. But there were so many things that you told me. And of all the things you told me, I have never failed in any of them. I stayed. I remain for you to come back and see that I'm still here. And I will remain. I will continue with you until that promise that you gave to me, that Biafra must be restored. Until Biafra is restored, I will not leave. I will not leave Biafra. I am Ada. Ada Biafra. I am sick and tired of what is happening in Nigeria. He taught me so many things that I did not know that was happening in Nigeria. He taught me. And those things that he told me, they are still happening. Those things that he saw and he came out, those things are still happening. And we are ready. For he told me, and I remember, he said, Wanyoma, for to us there is no going back. It is forward ever, backward never. And that will continue until we restore Biafra. Now they have tried your flesh, but your soul is still intact. They have tried your flesh, but your soul is still intact. And with what you have there, we will restore Biafra. Biafra. You will call him your father. I am calling you my father, and he's my grandfather. Biafra. My granddaughter. Nna, ozi ahụ izi mụ aka mbere ji. Aka mbere ji ozi ahụ. Kama na asị mụ, biko nụ, ekwugide gị anyị kwuruo na ọ ga-aka mma na enweta Biafra ka onwe ndị ga-anọ fụ na enweta Biafra. And I stand here to say again that no boy, no girl boye Biafra ka egbe ndị Hausa ga-agbagbu again. O memezi ama agbagbu anyị and anyị ga-enweta Biafra. Ama agbagbu anyị ga-enweta Biafra. Afụfụ niile anyị ga-ata, Nnamdi atagide na Kuje prison. Anyị ama atazia. Afụfụ niile ụmụ Biafra ga-ata, Nnamdi atachitegoro anyị afụ, anyị ama atazia. N'ihe ọ dịzị bụ mbịa njụọ ya si ya ka ihe mmemme. Ihe ọ sị m ji eme, nje eme. Kama na m ama ekwe ka egbukwa nwa Igbo ma ọ ka egbukwa nwa Biafra na Nigeria, ma anyị ga-enweta Biafra. Amụrụ budu nye gị ije akwụkwọ, gụcha akwụkwọ bute ọnụ gị ma ihe ịgụta. Ọ dị ihe anwa dị gị n'okpuru isi ka anyị ga-eji wee nweta Biafra. We will take over our territory, whether the enemies like it or not. We will take over our territory, whether they like it or not. Everybody's right on Ugwausa. I can see why on Biafra land. Let them stay in Ugwausa. Can you run a Biafra land? Come on, him the cook. Or that's the nine where I become Nnamdi Kanu. Nachi, Obunona, Imo, Monabe. Mone nuku, mone boy, kona nambra. Untiami, sit no Hausa, Habateba, Hababu, Munda, Moro Egeko. Last night, when I did it, Nnamdi, Madi say, Moisi, Biafra Gadema, Amebundi by. Come on, never knows also, and with a room, and I saw the Nazo. In Esohana, Namuku. He was right, my baby. When I gave him a
o nwere onye ga-egbu ada ka mbụ mma adị enweta Biafra ise maka na ihe ị gwara m o nwere mbọsị nsị gị nna na-egwu na-atụ ya ka ị ga ga-esi na-egwu atụ na anyị ncha niile ga-adị ndụ enweta Biafra anọ ọbịagbado na mmezu ihe m na-ayị unu ụmụnne m biko mmanya jụrụ ajụ anaghị ajụ onwe ebe ọ bụ na ndị Hausa Fulani ajụgo anyị bịanụ ka anyị nabata onwe anyị. Let us take over the political space of this land. Ka anyị tinye ndị dịka Nnamdi Kanu, ka anyị tinye ha maka na ọ bụrụ na onye dịka Nnamdi Kanu, ọ bụrụ na onye dịka Vincent Enugu, ọ bụrụ na onye dịka Asusu Chinedu Peters, onye dịka Anthony Anegbu, ọ bụrụ na onye dịka Zulu Ofegwe, ọ bụrụ na onye dịka Dr. Jerry Chukwuokolo, ọ bụrụ na ọnọọ ha nwa bụ ndị nọ na Senate, bụ ndị nọ na House of Reps, bụ ndị bụ gọvanọs na Biafra territory. Ihe na-eme anyị amadị na-eme anyị na mmechi nna bụ secure our land first. Na na-azọta anyị tupu azọbụ ekele aka Biafra ọzọ gwanụ nke siri ike aka Biafra